Egbe bere ugo bere, nke si ibe ya ebela ya biko gosi ya ebe ọ ga-ebe. Onye aghala nwanne ya. Nke bụ nchịkọta akụkọ ụwa izuụka na Adaọlaedo TV. Ebe ọbụla esi afụ iru m, ana m asị ka ihe ọma mere gị mekwara nwanne gị. Ngwa tọọ ntị n'ala ka ọma ka ị nụrụ okwu ndị ghọrọ anyị isi akụkọ na nke izuụka a. Nwata nwaanyị a na-akpọ Hilda Baci etinyela aha ya n'akwụkwọ ndị Guinness World Book of Record. Ụlọikpe akụchapụọla ebubo eboro Tinubu gbasara afọ ole ọ dị nakwa mba osi. Gọọmenti etinyela abalị 29 nke ọnwa Mee ka ọ bụrụ ụbọchị ezumike. Ụgbọelu Nigerian Air nke mbụ atọọla okwu na Naịjirịa. Igbo ndị ọma m ji eme ọnụ, a sị na ụka akpara akpa bụ isi ka eji ekwe ya. Ezuru aka aha eri udene atụtụe ngịga. Ya mere tọzienụ ntị n'ala nke ọma ka unu nụrụ akụkọ anyị ka ọha n'uju ya. Ọka akụkọ wa bụ m onwe m, Odoziakụ Emilia Onyinyechi Nwankwọ, Adaọlaedo. Nwaada Hilda Baci akọwaala na ọ bụ afọ 5 gara aga ka ọ banyere ya n'uche ịgba mbọ wee mee ihe na-enwebeghị onye mere ya n'isi nri. Nwaada Hilda Baci dị afọ 27 ma bụrụ onye Akwa Ibom na Naịjirịa. Ọ malitere ya bụ isi nri na ụbọchị Tọzdee abalị 11 nke ọnwa Mee ruo n'ụbọchị Mọnde abalị 15 nke ọnwa Mee n'afọ 2023. Hilda siri nri ruo 100 awa ya bụ 100 hours n'ụlọ ndị eti, nke tụrụ ọtụtụ ndị mmadụ n'anya dịka ọ napụrụ onye kachabụ wee sie nri ogologo oge n'ụwa niile bụ Lata Tondon nke mba India. N'afọ 2019, Lata Tondon siburu nri awa 87 na nkeji 45. Nwaada Hilda Baci Effiong bụ onye eji Hilda Baci mara ekwuola na ebumnuche ya bụ ihe mere o ji chọọ itinye aha ya n'akwụkwọ ndị Guinness World Book of Records bụ ka o wee gbanwee akụkọ ọjọọ na-efegharị maka ndị ntorobịa Naịjirịa, ọkachasị ụmụ nwanyị. Ọ gakwara n'ihu wee kwuo na ọ chọrọ igosi ka ụwa niile mara na ndị Naịjirịa bụ ndị ezigbo mmadụ na ndị ntorobịa ha nwere ike imenwu ihe ọma bụ ihe ahụrụ anya. Maka na akụkọ na-efesa ugbu a bụ na ndị ntorobịa Naịjirịa bụ ndị eji ihe ọjọọ dị iche iche wee mara dịka ohi ịntanetị. Mana ọ bụrụ na akụkọ ọma gbasara ndị ntorobịa Naịjirịa malitekwa ifesa, ọ ga-eme ka ụwa niile matakwa na e nwere ọtụtụ ezigbo mmadụ dị na Naịjirịa. O kwukwara na ọ chọrọ iji ohere a wee gosipụta ọtụtụ ndị mara mma nke eji mara omenala dị iche iche iji mee ka ụwa niile mara maka ndị a na-esikwa ha n'ụlọ ndị dị iche iche ka ndị mmadụ na-erikwa ha. Hilda Baci akụchapụọla Lata Tondon, nwaada mba India bụ onye aha ya dị na akwụkwọ ndị Guinness World Book of Record dịka onye kachasị wee sie nri ogologo oge n'ụwa niile. Ndị Guinness World Record ekwuola na ha ga-ewepụta ozi ma ọ bụrụ na ha nyochacha asọmpi a Hilda mere o wee bụrụ na o dobere iwu niile ha nyere. Ọtụtụ ụmụ Naịjirịa wụjuru n'ogige ebe Hilda siri nri ya, ọkachasị ndị ntorobịa Naịjirịa. Ọṅụ, aṅụrị, ịgba mkpọ n'ala, ịgba egwu, ịbụ abụ, ikpe ekpere, ịgba ume nakwa ihe ọma niile jupụtara ebe ya nwaada a na-esi nri. Ọtụtụ ndị nwere agba na Naịjirịa tụrụ Hilda ebe ọ dị ukwuu. Gọvanọ Lagos steeti bụ Babajide Sanwo-Olu gara kwado ya na Lekki. Onye isi ala Muhammadu Buhari zitere ozi ekele ya n'ụtụtụ Mọnde ya. Ahụkwara ebe Hilda dere n'akara soshal midia ya na osote onye isi ala bụ Yemi Osibajo kpọrọ ya na ekwentị iji wee gbaa ya ume ma kwadokwa ihe ọ na-eme. Gọọmenti Akwa Ibom steeti bụ steeti o si wepụta zitekwara ozi wee too ya ma gbakwa ya ume. Gọvanọ Dakpo Abiodun nke Ogun steeti zipụtakwara ozi wee gbaa nwaada ume. Ọtụtụ ndị ndọrọndọrọ ọchịchị ndị ọzọ zipụtara ozi gbaa Hilda ume gụnyere Peter Obi na Atiku Abubakar. Ọtụtụ ndị ama ama na Naịjirịa tinyere ndị otiegwu, ndị ọgba egwu, ndị ọkpa ọchị nakwa ndị na-eme ihe ejije egosiela Hilda nkwado ebe ọ pụrụ iche. Ya bụ ihe nwaada a mere bụkwa na ihe kwesịrị nṅomi ma gosikwa na onye ọbụla gbasiri mbọ ike na-enweta ihe ọ tụrụ anya. Ụlọikpe ukwu dị n'Abuja akụchapụọla akwụkwọ mmadụ 3 gbara wee megide Bola Ahmed Tinubu bụ onye ahọpụtara ịnọchi anya Muhammadu Buhari dịka onye isi ala nakwa osote ya bụ Kashim Shettima. Mmadụ 3 gbara akwụkwọ a gụnyere Praise Ilemona Isaiah, Paul Isaac Altu yana Anongo Moses.
Ha na-ebo ebubo na Tinubu kwuru okwu ụgha gbasara afọ ole ọ dị nakwa mba ebe o si wee pụta n'akwụkwọ nke o nyere ụlọọrụ nhazi ntụliaka bụ Independent National Electoral Commission (INEC). Ọkaikpe Omotoso kwukwara na akwụkwọ ahụ ndị a gbara bụ imebi usoro ụlọikpe n'ihi na o nweghị ihe ọbụla gbasara ha na ya bụ okwu nke kpatara ha kwesịrị iji wee weta ya n'ụlọikpe. O kwukwara na ebe okwu ahụ gbasara ntụliaka ọkwa onyeisiala, ụlọikpe ahụ enweghị ikike ọbụla itinye ọnụ na ya. Ụlọikpe ahụ dakwara mmadụ atọ ahụ wetara mkpesa ahụ nha nde naira 15 maka iweta okwu na-enweghị isi n'ụlọikpe. Gọọmenti etiti ekwupụtala n'ụbọchị Mọnde bụ ụbọchị 29 nke ọnwa Mee 2023 ga-abụ ụbọchị ezumike. Nke a bụ maka na ọ bụ n'ụbọchị ahụ ka a ga-edo onye isi ala ọhụrụ Naịjirịa bụ Bola Ahmed Tinubu n'iyi ọrụ. Minista na-ahụ maka ihe na-eme n'ime obodo bụ Ralph Arẹ́gbẹ́sọlá kwupụtara nke a n'ụbọchị Fraịde a. N'oge mbụ, ụbọchị 29 nke ọnwa Mee n'afọ niile na-abụ ụbọchị eji eme mmemme ncheta ọchịchị onye kwuo uche ya bụ Democracy Day n'olu ndị eti. Mana n'afọ 2019 ka onye isi ala bụ Muhammadu Buhari nyere iwu ka ụbọchị Democracy Day bụrụzie n'ụbọchị 12 nke ọnwa Juun n'afọ ọbụla. Nke a bụ iji cheta ntụliaka ọkwa onye isi ala Naịjirịa nke emere n'ụbọchị 12 nke ọnwa Juun n'afọ 1993 nke onye isi ala bụ Ibrahim Babangida kagburu. Ya mere n'afọ 2019, 2020, 2021 na 2022, Naịjirịa mere emume Democracy Day n'ụbọchị Juun 12 nke bụkwa ụbọchị ezumike. Mana nke afọ a, gọọmenti ekwuola n'ụbọchị Mee 29 ka bụkwa ụbọchị ezumike. Minista na-ahụ maka njem ụgbọelu bụ Hadi Sirika ekwuola na ụgbọelu mbụ nke Nigerian Air atụọla ụkwụ na ọdụ ụgbọelu Nnamdi Azikiwe dị n'Abuja n'ụbọchị Fraịde abalị 26 nke ọnwa Mee 2023. Sirika kwuru na nke a bụ mmejupụta nkwa nke ministri ya kwere Naịjirịa na a ga-enwerịrị ụgbọelu nke ya tupu ya bụ Sirika arịtuo n'ọkwa minista njem elu. Cheta na Naịjirịa nweburu ụlọọrụ ụgbọelu a na-akpọ Nigerian Airways ọtụtụ afọ gara aga, mana ụlọọrụ ahụ dakpọrọ n'afọ 2023. N'ozi o zipụtara n'akara Twitter ya n'ụbọchị Fraịde a, Sirika kwuru sị, "Anyị alaruola, otito dịrị Chukwu. Anyị na-atụ anya na ya bụ ihe ọma ga-adịgide." Igbo bụ Igbo, a sị na ọ bụ etu aka ha nwunye ngwere ka ọ na-akwọta uhie ọ na-ete akati ọkpọ n'isi. Ọ bụ ebe a ka akụkọ ụwa nke taa na-akụrụ ọnụ, mana tupu anyị alaa kpamkpam, ga-enwenụ ntị ọzọ n'ọkpụrụkpụ okwu ndị ahụ ghọrọ anyị isi akụkọ na mbụ. Nwata nwaanyị a na-akpọ Hilda Baci etinyela aha ya n'akwụkwọ ndị Guinness World Book of Record. Ụlọikpe akụchapụọla ebubo eboro Tinubu gbasara afọ ole ọ dị nakwa mba o si. Gọọmenti etinyela abalị 29 nke ọnwa Mee dịka ụbọchị ezumike. Ụgbọelu Nigerian Air nke mbụ atọọla ụkwụ na Naịjirịa. N'aha Tengod Ezaka, Fraịde Nwankwọ na nke ndị ọzọ dịkọbara ma chịkọbarụ n'akụkọ ụwa nke taa, ka mụ onwe mbụ Odoziakụ Emilia Onyinyechi Nwankwọ Adaọlaedo na-asị ụbọchị nta ka anyị chọọ ọnụ n'Owere nchi. Kọdịrị anyị oge awa n'izuụka na-abịa mgbe anyị ga-ewetara unu nchịkọta akụkọ ụwa ọzọ. Echefukwala ibinyere anyị aka ịhụnanya sonyebere Adaọlaedo TV, tinye ozi na ngalaba ozi ma kesaa ya bụ ozi. Dịka ị na-eme nke a, ihe ọma ga na-agba mgbọrọgwụ n'ime ndụ gị. Ya gazie.